jesu Kristi n'obinigo n'ọnwụ jesu Kristi n'obinigo n'ọnwụ onye bụ na nwebe anwụli ụmụ Igbo niile ndị EKPUKEKPU si muke n'unu n'ọya dịlinu mma na jesu Kristi n'obinigo n'ọnwụ jesu Kristi n'obinigo n'ọnwụ ndị EKPUKEKPU First Club of Nigeria wasi muke n'Igbo niile anyị ya dị ONYEOMA TOCHUKWU na-ekwu okwu unu welonu m malụ m egwu bụ ọlụ m kanse me kanse kwuo kanse kwu kanse me kanse me kanse kwu kanse kwuo kanse me ONYEOMA TOCHUKWU onye mma ONYEOMA TOCHUKWU onye njọ onye dị mma n'azụ aye mama mama aye mama minge ONYEOMA gbanje egwu bọọlụ m nwa bụrụ n'obi eze ONYEOMA TOCHUKWU mụ na-ekwu na jesu Kristi obinigo n'ọnwụ EKPUKEKPU First Club of Nigeria nuna maka even in America ofu ọnụ okwu na-ekwu ofu ije kwunu na-ejenu kwunu semeze n'ụwa kwunu sekwu seme ewa una malisi vunu nwenenu EKPUKEKPU nuna maka ndị EKPUKEKPU amaka Mkwelezu n'aka ka nne jeze neno Mkwelezu n'aka dị na Anambra EKPUKEKPU mkwelezu n'aka branch unu ka nzute neno EKPUKEKPU yes EKPUKEKPU yes EKPUKEKPU ayamalisiva imwe National Chairman EKPUKEKPU ONYEOMA sobilizienu Chifundu Bisa Mene ONYEOMA Deni sobili Odina nweli akụ n'obosi onye EKPUKEKPU bịa ONYEOMA n'idi Odina nweli akụ onye obosi ka isi eli ego obi na asọmụsọ ego ịgba kwelisi n'ụwa nwanne m una malisi vunu nwene n'ụwa ndị EKPUKEKPU amaka EKPUKEKPU First Club dị mma ọ dị na nwa onwe ya sogbueyi ọ dị na nwa onwe ya sogbueyi haba sa ikiriri saba ONYEOMA TOCHUKWU tibegwu nweze tibegwu ndị EKPUKEKPU agbaba egwu ndị EKPUKEKPU agbaba egwu mana jesu Kristi obinigo n'ọnwụ Chairman EKPUKEKPU mkwelezu n'aka branch ONYEOMA Biafumanya Chief Rapụrụ Chukwu ejielo eze nne na nkwele ọzọ nwata bute akụbịa Chairman EKPUKEKPU mkwelezu n'aka ONYEOMA bili ONYEOMA dene dị mma Rapụrụ Chukwu bịa ọzọ nwata bute akụ onye nkwele bili onwe ya sogbe ya ONYEOMA sobilizienu na malisi vunu nwene n'ụwa ndị EKPUKEKPU amaka ndị EKPUKEKPU dị mma ndị EKPUKEKPU amaka n'ike ụwa Chief Rapụrụ Chukwu ejelo eze nne ya ọzọ nwata bute akụ na mkwelezu n'aka Chairman EKPUKEKPU mkwelezu n'aka branch Odogwu si Ezikwele village wepụtazianụ
Oya Dilima Nijoa Kodi, Managing Director, Arena of Peace Hotel and Suites, Nkwele Zunaka. Oya Dilima. As it is with us, now so you go depend them. ONYEOMA TOCHUKWU Tibekwu, Weze Tibekwu, EKPUKEKPU Agbabekwu, EKPUKEKPU Agbabekwu. Otu onye ga-adị n'ụwa na Chineke amalugo. Etu onye ga-adị n'ụwa Chineke amalugo. Na Jesu Kristi obi n'igo n'ọnwụ. N'ọbata ka ọ na-abịa, n'ọbata ka ọ na-abịa. N'enu echi Vincent Nwankwo n'olutego, onye a na-ekwu bụ n'ọgbọ. Mmadụ ka eji aga anebu egwu mụche na-ebe ọbata nwenye Nkwele, nwoke ji eyi nwoke egwu na Nkwele. ONYEOMA bịa bụ mmanya Chief Vincent Nwankwo ONYEOMA n'osobilinu end of money na Nkwele bịa anụ nyile onye ụsa. ONYEOMA bịa bụ mmanya ONYEOMA Denis Obilizenu Chairman EKPUKEKPU Kwele Zunaka. ONYEOMA Denis Obilinu onwe ya sokwe otu ise mene n'ụwa onye ọgbastalụ otu ise eliego yi kise mene n'ụwa obi na sọmụsọ onye ọgbastalụ n'ụwa ọbata onye EKPUKEKPU ọbata obie onye EKPUKEKPU ONYEOMA Obilinu. High Chief Vincent Nwankwo ọbata obie na Nkwele, Chairman Ezubulu Family. Oya dịlị mmanụ ONYEOMA Tochukwu. Dada na Nkwele Zunaka ONYEOMA Obilinu. Dada onye EKPUKEKPU ezigbo mmadụ alụsị ọbala tule. Dada onye Nkwele Zunaka ezigbo mmadụ bili nnukwu onye ụka nnukwu onye omenala ebia. Dada onye Nkwele onwe ya sogbu onwe ya sogbu. Oya dịlụnụ mma oya dịlụnụ mma Jesu Kristi n'obi n'igo n'ọnwụ. Jesu Kristi n'obi n'igo n'ọnwụ. Onye bụ na nwebe aṅụrị ụmụ Igbo niile ndị EKPUKEKPU si muke n'unu n'ọya dịlịnụ mma na Jesu Kristi obi n'igo n'ọnwụ. Jesu Kristi n'obi n'igo n'ọnwụ. Ndị EKPUKEKPU First Club of Nigeria wasi muke n'Igbo niile anyị ya dị ONYEOMA Tochukwu na-ekwu okwu unu wele onu m malụ m egwu bụ ọlụ m. Kanse me kanse kwuo kanse kwu kanse me kanse me kanse kwu kanse kwuo kanse me. ONYEOMA Tochukwu onye mma ONYEOMA Tochukwu onye njọ onye dị mma n'azụ aye mama aye mama meinge ONYEOMA ọgbanje egwu bọọlụ m nwa bụrụ n'obi eze ONYEOMA Tochukwu mụ na-ekwu na Jesu Kristi.